Ikenga mụ bụ ịsụ akwa. Ikenga dị na nwaya nne, ma ikenga dị na nwaya mbụ. Enwere gịnị? Enwere gịnị? Ọ gịnị bụ ikenga? Ọ gịnị bụ ikenga? Ikenga bụ ike ji aga. Ikenga bụ ike ji aga. Ikenga mụ mara mkpi. Ikenga mụ mara mkpi. Ikenga mụ bụ ịrụ ụlọ. Ikenga mụ bụ ịsụ akwa. Ikenga dị na nwaya nne, ma ikenga dị na nwaya nne. Unu ejikwa ogu? Anyị bụ ụmụaka ọdịnala nke si n'ala Igbo bịa. Ndị obodo na-echekwaba onwe ha. Ọ bụkwa mgbe e ji ekpe ikpe. Ezigbo aha ya bụ alụkwụsị maọbụ alụ na nsọ. Onye jekwuru alụsị na-emeri ya. Nwaada, ọ gịnị? Nke a bụ nwoke maọbụ nwaanyị. Nke a bụ mmụọ na-enye aka ka nwaanyị mụọ nwa. Ọ na-ahụkwa maka nwa a mụrụ dị ndụ, osisi ọmụ maọbụ osisi ụdara. Maazị, ọ gịnị ka ị ghọtara bụ onye ụwa? Onye ụwa bụ onye biri ndụ mesịa nwụọ ma laghachite ọzọ dịka nwa a mụrụ ọhụrụ ka o mezuo ihe o kwesịrị ime ma ọ bụ mezuo ihe o mebiri. Maazị, kedu ihe ị ghọtara bụ Ịkwụ aka ụtụtụ? Ịkwụ aka ụtụtụ bụ mgbe mmadụ tetara ụra, kuru mmiri kwụọ aka. Ọ ga-ebu ụzọ kpọọ nwa ọ hụrụ n'anya ya bịa kwụọ aka ụtụtụ. Nke a bụ omenala Igbo nke nwoke maọbụ nwaanyị na-eme tupu ọ gaa ọmụgwọ. Kedu ihe ịkwụ aka ụtụtụ na-egosi? Ịkwụ aka ụtụtụ na-egosi na ndị Igbo ga na-adị ọcha mgbe niile. Nwaada, kedu ihe ịzụ ụlọ ọla na-egosi? Ịzụ ụmụ ọla na-egosi na ndị Igbo kwesịrị ịna-edo Kụọrọnụ ya aka. Ụlọ ruru unyi na mmụọ. Tupu anyị agọ ọfọ ụtụtụ, anyị ga-ebu ụzọ zụọ ụlọ ọla. Nke a bụ omenala Igbo nke nwoke maọbụ nwaanyị na-eme. Kedu ihe ịzụ ụlọ ọla na-akụziri anyị? Nke a bụ omenala Igbo. Nke a na-egosi na ndị Igbo kwesịrị ị na-edobe okirikiri ha ọcha. Nwaada, kedu ihe ị ghọtara bụ nwanne dị na mba? Nke a bụ okwu ndị mbụ nke na-akụzi na Igbo niile bụ ofu. Ọ na-agosi na Igbo adịghị akpa oke. Nke a na-akọwa na Igbo kwesịrị ịdị na-enyere mmadụ ibe ha aka. Nwaada, ọ gịnị kpatara ndị ụka ji wee bịa n'ala Igbo? Ihe ndị ụka ji bịa n'ala Igbo bụ ka a kpasa anyị anya, napụ anyị akọ na uche anyị, napụ anyị ike anyị nwere na mmụọ, napụ anyị ngọzi chi nyere anyị, ma were ya dozie obodo ha ka ala Igbo bụrụzie obodo nzuzu. Maazị, gịnị ka ị ghọtara bụ àjà? Aja bụ onyinye pụrụ iche mmadụ na-enye mmadụ ibe ya maọbụ mmụọ ka o wee nata ihe ọma ọ na-achọ n'aka ya. Nwaada, kedu ihe ị ghọtara bụ ikenga? Ikenga bụ ike mmadụ ji aga. Gịnị bụ ọfọ? Ọfọ bụ ihe ndị Igbo ji ekpe ikpe ziri ezi ma ọ bụ ikpe nkwụmọtọ. Ndewo. Onye ọbụla ji n'ọfọ anyị.